Ndị be anyị ekene m unu n'oge aka mgba nke taa obodo anyị je bụ obodo a na-akpọ Mgbuji n'isi ụzọ lokal gọọmenti n'Enugu steeti anọ ya bụ ka anyị jezie na Mgbuji ka ahụ ka ha si agba ute maka onye a na-akpọ ịgba mgba omenala Igbo. Ndị Igbo ekene m unu afa m bụ Emeka Emmanuel otu onye na ndị mgba obodo anyị bịara mgba nke taa bụ Mgbuji dị n'ime ha mụfu ka mgba nke taa ya ese dị ndị nke ya esi aka nke apụta bụ ndị Mgbuji ndị a na-ebefe abịa mgba nke taa ndị aka nke ọzọ bụ ndị ịhamufu ndị ọzọ ya ka mgba ụta ka mgba nke taa ya esi dị ekele m Kedu ihe ibere ebe a ime? Ọgụwa dị na-eti ike ọpa a na-atụ anya na ihe a na-eme ebe a dị gị mma n'ahụ ele ka na-enene ya a na-atụ anya na afọ ọzọ na-abịa na ige ndịkwa ike ọpa ọkụ ọnwa kedu ihe nwere ike ịgwa ndị Enugu steeti maka mgba anụ a na-agba ebe a nwere ike ịgwa ha bụ na ifuru mgba abụ ihe anyị na-agba kwa arọ and ọtụtụ ụmụ mmadụ na-enyezi aka a na-epụrụ otu mgbe ọ na-aga n'ihu anyị na-asụpụ ka steeti bata n'ime ka emezie annual event at least ka ndị ọzọ na-abịa ekirikwu anyị na-akwụ na be anyị ihu ka onye ọbụla esi anwe anwụrị tata maka mgba na-agba ọnwa anyị ekene gị na-abịa na-akwado omenala ka a na-akwalite omenala Igbo ihe ahụ ịkwalite omenala Igbo ma omenala adịrọ maka ihe a ka anyị ga-echeta ihe nna nna anyị ahụ anyị na-emekwa ya na anyị bụkwala obi na anyị na-eche ụmụ anyị ya ejidekwa otu aka ya nke mere anyị ekene gị
pati ji a ya ekenekwa go kedu ihe ị bịara ebe a ime anyị bịara ka nye aka wee kwalite omenala ndị ha mufu maka anyị fụzi na ọ na-eme ka ọ na-ana ana anyị asị mba anyị bụ ndị na-etolite etolite ka anyị tinye aka na ya ndị nna nna anyị ha mere ya dịka onye isi anyị kọwara ebe a ihe anyị bịara ka anyị na-akwalite tụ arọ niile etu a ka anyị si eme ya anyị ekenekwa gị daalụ
Kere onye ebe ka ị bụ? Abụ m onye Umujofu Elu. Na Mgbuji ebe a? Mba, Umujofu Elu. onye n'otu na gazi ndị mkpọrọ ọka ogologo ihe na-eme ma ọ bụrụ ọbụ onye dị okirikiri ndị be na ga chọrọ m isi ede One of this is oh yeah, ka iji egwuregwu n'obodo anyị. Kedu ihe na-agwa ya na-agba mgba? Na-asị anyị nyeri arịa akwado bọọlụ elu maka na mmadụ taktiks o ji wee bịa. Ọ dị mma, ya ekele gị. Ya. So, I ain't got time to talk about the
ma o nwere onye mere ma kpara alụ na-agbachi mee n'ike ya bụ m